Ka amara onye nwaanyị bụ Chineke dịrị gị ndị ọma na-ege ntị. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, anyị ga-aga n'iru ilebanya n'isiokwu bụ nke akpọrọ Nikodemus. Ụfọdụ ndị mmadụ na-eche na ịga ụka bụ ya bụ ịmụ mmadụ ọzọ, ma anyị ga-elebanya n'ihe Jizọs gwara Nikodemus. O mere ka ọ mata na ọ bụrụ na anyị abụghị ndị amụrụ ọzọ, na anyị apụghị ịba n'alaeze nke Chineke. Ugbu a gee ntị ka ị nụrụ nke a, dịka ị na-eme nke a, ka Chineke gozie gị n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe mmadụ ndị zutere Jizọs, anyị ka na-agakwa n'iru n'isiokwu ahụ nke a kpọrọ Nikodemus. Aga m achọkwa ichetara anyị na n'usoro ihe ọmụmụ ọhụrụ a nke bụ mmadụ ndị zutere Jizọs, na anyị ga-ahụ mmadụ ndị dịka gị onwe gị na mụ onwe m, ndị zutere onye nwe anyị n'iru na iru, ndị ndụ ha gbanwekwara mgbe ha zutere ya. Na nke a gị onwe gị ga-ahụkwa ka ndụ nke gị pụrụ isi gbanwee ma ọ bụrụ na izute ya. N'ezie, dịka anyị maara, ọ bụ ihe na-apụghị mee bụ mmadụ izute Jizọs ma gakwa n'iru ịdị dị ka ọ dịrị na mbụ. Na nnọkọ anyị n'oge ikpeazụ, anyị hụrụ nwoke a bụ Nikodemus. Anyị hụrụ na ọ bụ nwoke dịrị ike, na ọ bụrụkwara onye Farisii, bụrụkwa nwoke bara ọgaranya. Anyị hụkwara na ọ bụ nwoke nwere mpako. Anyị hụrụ mkparịta ụka nke Nikodemus na Jizọs. Anyị hụrụ ihe Nikodemus maara banyere Jizọs. Ugbu a, malite n'ebe ahụ, anyị ga-agakwa n'iru n'ihe ọmụmụ a. Anyị hụrụ ụfọdụ ihe ndị Jizọs gwara Nikodemus. Nke ọkpụrụkpụ ihe dị na ya bụ na Nikodemus, ị ghaghị ịbụ onye a mụrụ ọzọ. Jizọs gwara Nikodemus, aghaghị ịmụ gị ọzọ. Nikodemus aghọtaghị okwu ahụ. O chere na ọ pụrụ ijekwuru Chineke site n'ezi ọlụ ya nakwa site na nnweta ya niile. Ma onye nwe anyị Jizọs sịrị ya, Nikodemus, ọ bụrụ na amụghị gị site n'elu, ọ bụrụ na amụghị gị ọzọ, ị pụghị ịhụ alaeze nke Chineke. Nikodemus sịkwara ya, apụghị emume ọzọ, agbawo m karịa 50. Onye ozizi, apụghị m ịlaghachi wee bụrụ nwa amụrụ ọhụrụ. Ọtụtụ mmadụ echewo na eleghị anya ihe Nikodemus nara ekwu bụ nke a: onye ozizi, apụghị m ịlaghachi malite n'isi. Ebiwo m ndụ dịka onye Farisii nke a ogologo oge nke ndụ m niile. Ị na-agwa m na a ga-amụ m ọzọ ka m malite ibi ndụ n'ụzọ ọzọ? Mbanụ, apụghị m ime nke ahụ. Emewo m agadi, apụghị m ịgbanwe. Ama m ma ọ dịwo mgbe ọbụla ị nụrụ ihe dị ka nke ahụ, mgbe mmadụ na-asị, emewo m okenye, apụghịkwa m ịgbanwe. Ọtụtụ oge, mgbe m na-agwa ndị mmadụ okwu banyere onye nwe anyị, oge ụfọdụ, nke a bụ na nzukọ anyị, ha chọrọ ịmara banyere isonyere nzukọ nakwa ịbụ onye nke Kraịst. Enwere m ohere ịgwa ha maka okwukwe nke na-azọpụta n'ime Kraịst. Oge ụfọdụ anyị na-ekwuru okwu ruo n'ọwụ mmiri baptizim. Ha na-asị, o ewo, apụghị m ime nke ahụ. Anọrọsị m n'omume a na ndụ m niile. N'ezie, apụghị m iche echiche banyere mgbanwe na ndụ m. Echere m na nke ahụ bụ otu n'ime ihe Nikodemus nara ekwu. Apụghị m ịlaghachi azụ malitekwa ọhụrụ. Otu a ka m na-eme ya ndụ m niile. Otu a ka m na-eme ya oge niile. Kamgbe m dị na nwata, otu a ka m si eme ya. Apụghị m ịgbanwe ya. Ọ bụghị ihe anyị na-ekwu mgbe ụfọdụ? Ma Jizọs sịrị, ọ bụrụ na amụghị gị ọzọ,
ị pụghị ịhụ alaeze Chineke. Ọ pụrụ ịbụ na Nikodimọs aghọtaghịkwa ihe onye nwaanyị na-ekwu maka ya. Ya mere onye nwaanyị na-enye ya okwu nkọwa ọzọ. Ọ sịrị n'ahịrị nke 7 nakwa na nke 8, ka ọ ghara iju gị anya na m sịrị gị aghaghị ịmụ gị ọzọ. Ka o si dị, ihe ọ na-ekwu bụ, ugbu a Nikodimọs, ekwela ka nke a zute gị na-adịghị nkwado, n'ihi na aga m akọwara gị ya. Ifufe na-efe ebe ọ na-achọ, ị na-anụkwa ụda ya, ma ị mataghị ebe o si abịa na ebe ọ na-eje. Otu a ka onye ọbụla a mụrụ site na Mmụọ Nsọ dị. Ekele dịrị gị onye nwe m. Nke ahụ na-enye aka nke ukwuu. Nke ahụ ọ bụghị ihe ị na-eche mgbe ị gụrụ ya. Ọ bụ gịnị gbasara nke a na ihe ọbụla a na-ekwu okwu ya? O nwere ọtụtụ ihe na ya, ọ bụghị otu a. Ị na-achọ ịghọta ka o si arụ ọrụ. Ị na-achọ isi gosi m usoro o si arụ ọrụ. Ihe m na-achọ ịgwa gị bụ na ịmụ ọhụrụ bụ ihe omimi nke na-eme na ndụ mmadụ. Mgbe mmadụ tinyere okwukwe ha na onye nwe anyị, ihe dị omimi na-eme. Amaghị m ma o nwere oge ị chọrọ ịkọwa ịmụ mmadụ ọzọ, ma mụ onwe m apụghị ịkọwa ya. Apụghị ịghọta ya ka mmadụ onye obi dị ka nkume n'imegide Chineke ga-esi ghọọ onye agbanwere n'otu ntabi anya. Onye nke na-emegide ozi ọma pụrụ ịghọ onye etiwara obi ya n'anya mmiri. Ike nke ozi ọma na-eme nke a. N'ezie, ọ bụ naanị ikike nke ozi ọma pụrụ ime ya. Enweghị ọtụtụ ndị mmejupụtara obi ha n'imegide Chineke, n'imegide ozi ọma nke Kraịst, ma n'otu ntabi anya okwu Chineke na-etirisi obi ha, anya mmiri na-ejupụtakwa ha anya. Mgbe a mụrụ mmadụ ọzọ, ihe dị omimi na-eme na ndụ ya nke a na-apụghị ịkọwa. Apụghị m ịkọwa ya nye gị. Ka ndị mmadụ ji abịa n'okwukwe, ndụ ha wee bụrụ ihe agbanwere. Ọ dị ka ikuku. Ị maghị ebe o siri bịa, ị maghịkwa ebe ọ na-eje, kama ị na-ahụ ihe ọ na-alụpụta. Edetatara m ụzọ ihe 4 n'akwụkwọ ndenye ihe m n'izu a banyere ikuku nakwa ịmụ mmadụ ọhụrụ. Nke mbụ, dịka ikuku, apụghị ịhụ ịmụ mmadụ ọhụrụ anya. Ị pụghị ịhụ ịmụ mmadụ ọhụrụ. Ị pụrụ ịhụ naanị ihe ọ na-alụpụta. Ị pụghị ịhụ ikuku, ma ị pụrụ ịhụ nlụpụta ya. N'otu afọ, dịka m kpọrọ nwa m nwoke Daniel na-alaghachi ụlọ akwụkwọ ebe ọ nọrọ na kọleji anyị site na Oklahoma, ebe ndị ebili mmiri bịawuru oge na-adịghị anya tutu mgbe ahụ. Okporo ụzọ awara awara nke banyere n'Oklahoma sitere n'ebe ahụ nke oke ebili mmiri ahụ siri gafee. Dịka ị na-elekwa anya n'aka nri gị na mpaghara ọwụwa anyanwụ, e nwere akụkụ ebe ikuku dị ukwuu siri gafee n'obodo ahụ, kụrisie ihe niile dị n'ụzọ ya dịka ọ na-eje. Ugbu a, echeghị m na o nwere onye hụrụ ikuku ahụ mgbe ọ na-eje. Ị pụghị ịhụ ikuku ahụ anya, kama ị na-ahụ ihe niile nke ọ lụpụtara. Ikuku ahụ bibiri ihe niile bụ nke nọrọ n'ụzọ ya. N'otu ụzọ ahụ, mgbe a mụrụ mmadụ ọzọ, ị pụghị ịhụ ọmụmụ ọzọ ahụ anya, kama ị pụrụ ịhụ ihe mere n'ihi ya. Ị pụrụ ịhụ ya ọ na-alụpụta na ndụ onye ahụ bụ onye a mụrụ ọzọ. Ọ na-agbanwe ndụ. A na-agbanwe ndị mmadụ site n'ime pụtakwa n'elu. A na-eweghachi ezinụlọ dị iche iche, jikọkwa ha ọnụ. A na-esite n'agbụ weghachi ndụ ndị mmadụ. Ndị mmadụ na-enwerekwa onwe ha. Oge niile akwụkwọ nsọ na-agwa anyị ihe ọmụmụ ọzọ na-alụpụta. Apụghị ịhụ ya anya, kama mgbe ọ nọ n'ọlụ, a na-ahụ ihe ọ na-alụpụta. Nke abụọ, dịka ikuku, apụghị ịkọ mgbe a ga-amụ mmadụ ọzọ. Adịghị ama oge ikuku ga-abịa. Ọ na-amasị m mgbe m na-ele akụkọ ụwa, mgbe ndị na-akọwapụtakwa ka ụbọchị ga-adị n'ụbọchị ndị na-abịa abịa ga-apụta ma malitekwa ịgwa anyị ihe ebili mmiri ga-eme n'oké osimiri. Anyị na-atụgharị igwe onyonyo anyị ebe ha na-ekwu banyere ihe ga-eme
na mbara ụwa ka anyị hụta ihe ndị ha na-ekwu. Ha chere na ha amatawo ihe niile. Enwekwara ogo ihe ọmụmụ sayensị dị na nke a, ma mmadụ ole n'ime unu maara na mgbe onye nwe anyị chọrọ ya, ọ na-eme ihe n'ụzọ ọzọ, apụghị ịkọkwa ihe ọ ga-eme mgbe ọ ga-eme ya. Ọ bụghị otu a ka ịmụ mmadụ ọhụrụ dị? Gee m ntị ndị enyi m, ana m achọ ịghọta n'oge dị anya ka onye nwe anyị ji eme ihe ọ na-eme na ndụ ndị mmadụ, apụghị ịkọ mgbe ọ ga-eme. Ọ gara masị na m pụrụ ịgwa gị sị, nke a bụ ụzọ o si eme ihe oge niile. Ọ bụrụ na ime ihe otu a oge niile, ọ ga-apụta n'ụzọ nke ọzọ. Ma ahụwo m ka ha zọpụtara ndị mmadụ n'ụzọ karịsịrị ike na nkwenye. Ha na-abịakwa n'okwukwe nke Kraịst. Ha na-egekwa ntị n'ihe ndị ha na-agaraghị ege ntị na ya. Amaara m otu onye a zọpụtara ka ọ na-ara ege ntị n'izu ndị mmadụ na-ara agba na nzuzo. Izu ndị mmadụ na-ara agba na nzuzo ka ọ na-ara ege ntị, ewee si ebe ahụ zọpụta ya. Ị pụrụ idedata nke ahụ. A na-azọpụta ndị mmadụ ka ha na-ege okwu Chineke na kaseti redio nke ha welitere site na tebụl ha, nke ha na-amaaraghị ihe dị n'ime ya ma ọ bụ onye dewere ya. Anyị nọrọ n'otu ọgbakọ n'obodo Carolina nke mba Amerịka n'izu a, mgbe ọtụtụ ndị na-anya ụgbọala dị ukwuu bịakwutere m. Ha sịrị, anara m anya ụgbọala m otu ụbọchị mgbe m nụrụ olu gị na redio. Otu ụbọchị ka ị sịrị, ọ bụrụ na ị chọrọ onye nwe anyị, kwụsị ụgbọala gị n'akụkụ ụzọ, chọọkwa ebe naanị gị na Chineke pụrụ ịnọ, ma mezikwa obi gị. Ọtụtụ n'ime ha sịkwara, anabatara m Kraịst dịka onye nwe m na onye nzọpụta m dịka m na-ege ntị na redio na ụgbọala m. Amụghị m ka ahụ n'ụlọ akwụkwọ ebe a na-akụzi maka ikwusa oziọma. Amaaraghị m na e nwere ije ozi pụrụ iche nye ndị na-akwọ ụgbọala site na redio. Ihe m maara bụ na Chineke enweghị naanị otu ụzọ o ji arụ ọrụ. Amaghị m ma nwere pụrụ ịgba ama nke a n'ime unu ndị na-ege ntị. Ọ bụrụ na anyị ewepụta oge taa nụrụ onye ọbụla n'etiti unu ka esiri zọpụta unu, akụkọ nke onye ọbụla ga-adị iche site na nke onye ọzọ. Apụghị ịkọ mgbe ikuku ga-abịa. Otu a ka ịmụ mmadụ ọhụrụ dịkwa. Otu a kwa ka ọ dị bụ ụzọ Chineke si eme ya site n'ike nke ya. Nke atọ, dịka ikuku, apụghị ịkwụsị ịmụ mmadụ ọhụrụ, apụghị ịkwụsị ọmụmụ ọhụrụ. Ngwa ngwa Chineke nwere ike niile lekwasịrị gị anya, enyi m, ị nwere ike iche na ị na-agbanarị ya, kama ihe ị na-eme bụ ịgbatị ụbọchị ihe a na-apụghị ịkwụsị. Ị pụrụ ikwu ihe ọ bụla ị chọrọ banyere mbịanye aka na ndọrọ ndọrọ. Agaghịkwa m abanye na nke ahụ taa, ma ekwenyere m na Chineke na-etinye obi ya na ndị mmadụ. Aka nke eluigwe ga-achụsokwa gị ruo mgbe o nwetara gị. Apụghị ịkwụsị ya. Ọ dị ka iweli aka gị elu ma si ikuku kwụsị, ọ gaghị akwụsị. Otu akwa ka ije mmụọ nsọ site na ndụ gị ịsacha gị, mee ka ị bụrụ onye a mụrụ ọzọ na-apụghị ịkwụsị. Nke anọ, apụghị ịgọnarị ya. Ị pụghị ịgọnarị ihe ọ na-alụpụta. Ebe ọ bụla i jere n'ụwa anyị taa, ị ga-anụ maka ọtụtụ ọgbakọ nke a na-etikọta ọnụ, ebe ndị mmadụ na-abịakọ ọnụ isi na ha chọrọ ime ka ụwa dị mma karịa. Kedu ka ha pụrụ isi mee nke a? Ebe ụlọ mkpọrọ na-ejupụtakwa na ndị mmadụ, kedu ụzọ ha pụrụ isi gbanwee ndị mmadụ? Nke a ka ha na-ajụ, nke a ka ha na-achọkwa ịmara. Ha na-agbalị ihe niile ha nwere ike ime ka ụlọ mkpọrọ dị mma karịa. Ma achọrọ m ka ịhụta ihe okwu Chineke na-alụpụta. Ugbu a, e nwere ụlọ mkpọrọ nke a kpọrọ ụlọ mkpọrọ ndị nke Kraịst, ebe a na-ewepụta ndị mmadụ site n'ụlọ mkpọrọ ebe e dewere ndị ahụ isi ike ha riri nne nke ukwuu
ma tinyekwa ha n'ụlọ mkpọrọ ọzọ ebe ndị nke Chineke na-agwa ha okwu Chineke. Ha na-achọpụtakwa na nke a na-alụpụta ọlụ. Ha na-achọpụtakwa na ndụ ndị omekome ahụ na-amalite ịgbanwe. Ọ bụghị na agwa ha na-agbanwe, kama ndụ ha na-agbanwe. Ha apụghị ịghọtakwa ihe na-eme. N'eziokwu, ihe ịmụ mmadụ ọhụrụ na-alụpụta bụ mgbanwe. Ana m ele ya anya otu a. Ndị ụwa na-asị ka anyị sachapụ ha site n'elu ahụ ha banye n'ime. Ọ dịghịkwa banye n'ime nke ọma, ma ụkpụrụ nke Chineke nakwa ụzọ nke Chineke bụ iwere obi gị nke bụ etiti nke ndụ gị sachapụ ya, mekwa ka ọ dị ọhụrụ. Ihe niile wee malitekwa ịdị ọhụrụ site n'ime gị pụta n'elu ahụ. Ọ bụ na amamihe Chineke adịghị elu karịa nke mmadụ. Nicodemus abịawo na mkparịta ụka nke a ya na Onyenwe anyị. Ugbu a o nwekwara mgbagwoju anya. Achọkwara m ka ị hụta ya dịka ị na-ele anya n'akwụkwọ nsọ gị n'ahịrị nke 9. Nicodemus elezuwo okwu ndị anya wee sị, kedu ka ihe ndị a pụrụ iji mee? Kedu ihe ọ bụ n'obi na-ajụ ajụjụ a? Echeghị m na onye ọbụla n'etiti anyị maara, ma eleghị anya ihe o buru n'obi bụ nke a. Kedu ka m pụrụ iji banye na nke a? Kedu ka nke a pụrụ iji dịrị m? Kedu ka nke a pụrụ iji dị mfe otu a, nke dị iche site n'ihe niile nke a gwara m tutu ugbu a? Otu n'ime ajụjụ nke ndị mmadụ na-ajụ m oge niile mgbe m kọrọ ha maka okwukwe m bụ, kedu ka ihe dị mkpa otu a ga-eji dị mfe otu a? Ọ dị mfe ruo na nwata ga-aghọta ya, aghaghị ịmụ gị ọzọ. Achọrọ m ka ịhụta ihe Jizọs gwara Nicodemus, n'ihi na nke a bụ isi nke ihe ọmụmụ a niile. Gee ntị nke ọma. Jizọs lere Nicodemus anya wee sị ya, Nicodemus, ọ bụ gị bụ onye ozizi n'Izrel, akwa ya? Ma ị chọrọ ịgwa m na ịmaghị nke a? Ị chọrọ ịgwa m na ịmaghị ihe ndị a? Ugbu a biko dịrata ya n'akwụkwọ nsọ gị. Ọ sị gị, Nicodemus, ị bụ onye ozizi n'Izrel? Ọ sịrị, ọ bụ gị bụ onye ozizi n'Izrel. N'ụzọ ọzọ, Nicodemus abụrụghị otu n'ime ndị ozizi. Ọ bụrụ onye ozizi pụtara ihe. Ọ bụrụ na ị lere ya site n'akụkụ nke gị, ọ pụrụ ịbụ onye kachasị n'okpukpere nke ị maara, n'isi nke okpukpere. Ebe ahụ ka ọ nọrọ n'okpukpere ya niile, ma ọ maaraghị eziokwu pụtara ihe na ya, na ọ bụrụ na amụghị mmadụ ọzọ, ọ pụghị ịbanye n'alaeze eluigwe. E nwere ndị banyeworo na nzukọ taa, mụta ụzọ niile eji eme ihe na nzukọ. Ha makwara ihe niile dị n'okpukpere, ma ha anọghị nso ịbụ ndị a mụrụ ọzọ. N'otu nzukọ nke m bụrụ onye ọzụzụ atụrụ ya n'obodo Indiana afọ 12 gara aga, otu ehihie Fraịde, otu nwaanyị bịara kụọ aka n'ụzọ anyị. Mgbe ọ batara, ọ malitere ịkwa akwa. Ọ gwakwara m na ya nwere nsogbu dị ukwuu na ndụ ya nke ọ chọrọ ịkọrọ m. Amalitekwara m ige ya ntị na ịgwa ya banyere Onyenwe anyị. Ọtụtụ oge ndị mmadụ na-eji nsogbu ha bịakwute gị. Ọ bụrụkwa na ị ga-eme ihe Jizọs mere, ị ga-agafere ajụjụ ha ma rute ebe ị ga-eme ka ha ghọta na aghaghị ịmụ ha ọzọ. Ị ga-egbo mkpa ahụ na-akọghị oke akụkọ. Amalitere m ịjụ ya banyere Onyenwe anyị, ịjụkwa ya ma o nwere oge ọbụla nke o kpere ekpere maka ịnabata Kraịst. Ajụrụ m ya ma mụwo ya ọzọ. Ọ sị mba, mụ na ya kpekọrọ ekpere, ọ bụrụkwa onye nke Kraịst. Ọ nabatakwara Kraịst n'ime ndụ ya. Apụrụ m ịkọ na Chineke agbanwewo ya n'ezie. Iru ya gbanwekwara nke ukwuu. Mgbe ahụ ọ sịrị m, ma enwekwara m nsogbu. Ajụrụ m ya, gịnị ka ọ bụ? Ọ sịrị, di m bụ onye ọzụzụ atụrụ nke nzukọ.
adịrị m nta mgbe ahụ karịa ka m dị ugbu a. Achọkwara m ịghọta ihe m ga-eme. Asịrị m, kedu ka ị ga-eji bụrụ nwunye onye ọzụzụ atụrụ ma ị maghị ihe ndị a? Achọrọ m ịgwa gị na a zọpụtara ya n'ụbọchị ahụ. O nyere Kraịst obi ya. Echere m na ọ bụrụ abalị Sọnde abụọ nke na-eso ya, elere m anya site n'ebe nchụaja ma hụ ya ka ọ kpọrọ di ya bịa nzukọ. Ya na di ya bịakwara nzukọ izu ụka niile mgbe m bụrụ onye ọzụzụ atụrụ ebe ahụ. Ekwenyere m na a mụrụ ya ọzọ naanị n'elu arụ, ọ banyeghị n'ime ya. Unu maara, otu n'ime ụjọ m kachasị enwe ndị ikom na ndị inyom bụ na m hụrụ ịkụzi akwụkwọ nsọ n'anya. Anyị na-akụzikwa site n'agba ochie ya na agba ọhụrụ. Ma ọ bụrụ na ịbụ ọkachamara na agba ochie ma ọ bụ na agba ọhụrụ, onye a na-amụghịkwa ọzọ, n'ezie aga m abụ onye dara ada ma ọ bụrụ na m agwaghị gị ihe akwụkwọ nsọ kwuru banyere ịmụ mmadụ ọzọ. Ọ bụ nke a mere m ji chọọ ikwu okwu ndị a n'isiokwu nke nzute anyị na Jizọs. Ya mere ka m chọọ gị ajụjụ: amụọ gị na anụ arụ? Ama m na ị ga-enyekwa ọsịsa nke a. Echere m otu a. Enyi m, kedu ka ị si bịaruo ebe a? Ma ọ bụrụ na amụghị gị, ama m na amụọ gị na anụ arụ. Ejikwa m aka na ị maara ụbọchị ọ bụ ụbọchị a mụrụ gị na anụ arụ. Eleghị anyakwa, mgbe ọ bụla ụbọchị ahụ na-eru n'afọ, ị na-etinyekwa ọkụ na kandụl gị ma fụnye ọkwa ya iji mee ememe ncheta ọmụmụ gị. Ọ bụghị otu a? Otu a ka ọ dị mgbe a mụrụ gị ọzọ. Ị ga-asị, echetakwa m ụbọchị o mere, ma amaara m na e nwere ụbọchị o mere. Nke ahụ bụ ihe niile dị mkpa. Ị maara na e nwere ụbọchị mgbe a mụrụ gị ọzọ. Ka o si dị, ọ ga-amasị m imechi site n'ịgwa gị banyere onye ozizi ọzọ nke m gụrụ maka ya. Onye ozizi nke ya na Nicodemus yiri nke ukwuu. Ọ bụrụ onye ozizi nke dịrị mkpa, bụrụ onye okpukpere dị ka ị pụrụ ịbụ. Gee ya ntị ka o kwuru maka nnweta ya n'okpukpere. Aha ya bụrụ Pọl. O dekwara maka ya n'akwụkwọ ndị Filipai. Ọ sịrị otu a: ndị Filipai 3 ahịrị nke 4 ruo na nke 6. Ọ na-asị, ọ bụrụ na onye ọbụla ọzọ na-eche na ya pụrụ ịtụkwasị obi n'anụ arụ, mụ onwe m pụrụ ịtụkwasị obi n'anụ arụ karịa. Ya ebiri m ugwu n'ụbọchị nke 8. Ya sitere m n'ụmụ Izrel, sitekwa n'ebo Benjamin. Abụ m onye Hibru nke sitere na Hibru. N'akụkụ iwu abụ m ri onye Farisii. N'akụkụ ịnụ ọkụ n'obi ana m emesogbu ri nzukọ Kraịst. N'akụkụ ezi omume nke dị n'ime iwu, ahụrụ na adịghị m ịta ụta. Pọl kwuru, nke ahụ bụ onye m bụrụ. Enwere m ha niile. Esitere m n'agbụrụ dị mma. Amaara m ihe niile banyere ihe ọ pụtara. Esitere m n'otu ndị Farisii karịsịrị ike. Ma hụta ahịrị nke 7 na nke 8. Ka anyị gụpụta ya. Ọ na-asị otu a: otu ọ dị, ihe ọbụla nke bara m uru, ihe ndị a ka m gụrụ na ihe iyi n'ihi Kraịst anyị. Tụkwasịkwa, ana m agụkwa ihe niile a n'ihe iyi n'ihi ọkịka nke ọmụma Kraịst Jizọs bụ onye nwe m. Onye m yiri iyi ihe niile nke m, n'ihi ya ana m agụkwa ha niile n'ihe mkpofu ka m wee rite Kraịst n'uru. Gịnị ka Pọl nara ekwu? Ọ nara ekwu ihe m nara agbalị ịkọwapụta taa. Ọ bụrụ na okwukwe gị nọ na ihe ọzọ ọbụla karịa ọbara Jizọs nke a wụpụrụ n'elu obe maka nsacha nke mmehie gị, ọ pụtara na amụbeghị gị ọzọ. Pọl sịrị, apụghị m inwe ntụkwasị obi ọbụla n'ebe m siri pụta. N'ihe niile nke m mere nọ n'ọkụ m nakwa amamihe m, ntụkwasị obi m apụghị ịbụ n'ihe ọbụla
ewezugara m ihe ndị ahụ niile n'akụkụ ma sị na ha bụ nsị anụ n'ịtụnyere ihe dị n'ịmara Chineke site na Kraịst Jizọs ka e wee mụọ mmadụ ọzọ. Kedu ka esi amụ mmadụ ọzọ? Kedu ka esi amụ mmadụ n'ime mmụọ? Site naanị n'ịbịaru na mkpebi na olileanya ha naanị ha nwere maka ndụ ebighị ebi bụ na Kraịst Jizọs. Ọ bụ irute n'ebe ahụ na ndụ gị nke ihe ọbụla nke tụkwasịrị obi na mbụ, ma ọ bụ na ntọala gị, na nnweta gị, na ezinụlọ gị, na nzukọ gị, ihe ọbụla nke ọ bụ, ị ga-ewezuga ya n'akụkụ ma sị, amaara m na nke ahụ agaghị eduru m ruo eluigwe. Adịghị m atụkwasị obi na nke ahụ ọzọ, ana m atụkwasị obi naanị na Kraịst Jizọs. Ya mere, kedu ka ị ga-esi mara ma ị kwesịrị ka a mụọ gị ọzọ? Jụọ onwe gị, na gịnị ka m na-atụkwasị obi maka eluigwe? Ọ bụ na gịnị ka m na-atụkwasị obi maka eluigwe? Ọ bụrụkwa na ọzịza ị nyere bụ ihe ọ bụla ọzọ na-abụghị Kraịst Jizọs na ihe o mere n'elu obe, enyi m, ị na-atụkwasị obi n'ihe na-adịghị mma. Ị ga-abụkwa onye a na-agharịpụ. Ị ga-abụ onye agharịpụrụ. Ma a pụrụ ịmụ gị ọzọ taa. Nke ahụ bụ ihe dị mma na ya. Chineke chọrọ ịkpọbata gị n'ala eze ya ma ọ bụrụ na ị ga-arịọ ya. Chineke nwere ike ime nke a n'ụzọ ọ chọrọ. Ọ bụ chi. Ndị a bụ ụzọ ya. Iwu maka ịbanye n'eluigwe bụ nke a: tinye okwukwe gị na Kraịst Jizọs naanị nakwa ihe o mere n'elu obe. Tụkwasịkwa obi gị niile maka ndụ ebighị ebi n'ebe ọ nọ. Ọ ga-enyekwa gị ndụ ebighị ebi. Otu a ka ọ dị. Ọ bụkwa ihe dị mfe. Ọ bụkwara na ị ga-eme ya ugbu a, ị ga-abụ onye a mụrụ ọzọ. Ka Onyenwe anyị gọzie unu n'aha Jizọs. Amen. Ka amara Onyenwe anyị bụ Chineke dịrị gị ndị ọma gere anyị ntị n'ụbọchị taa. Amara m na Onyenwe anyị sitewo n'okwu ya nke akpọrọ Nikodemus gbaa gị ume. Onye ọzụzụ atụrụ Chineke bụ dọkịnta Jeremaya na-eme ka mụ na gị mata na ọ bụghị ije ụka bụ na mụrụ mụ na gị ọzọ, kama ọ bụ isoro okwu Jizọs m gwara Nikodemus, n'ihi na o mere ka ọ mata na ọ bụrụ na ọ bụghị onye a mụrụ ọzọ na ọ pụghị ịba n'alaeze nke Chineke. Ugbu a arịọ m gị ka ị gbaa mbọ ma bụrụ onye a mụrụ ọzọ ka ị wee keta alaeze Chineke. Dịka ị na-eme nke a, ka Chineke gọzie gị n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065-024477, ma ọ bụ site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, ma ọ bụkwanụ site na idetere anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka Onyenwe anyị gọzie unu n'aha Jizọs. Amen.